oge ji wee malụ eziokwu na asị, ezigbo ife na ajọ ife. Tata ọtụtụ n'ime anyị amaghịzi ife bụ ezigbo ife na ajọ ife. Anyị na-ebi ndụ ọcha bute ọcha bute. Ọ bụrụ na nna nọ na mkpa ọka na ọ ga-aga n'ala ụlọ, ọ kwụsị nke ka mana ofu ife ka Solomon gwara Chineke, ọ sị ya na nna ya bụ ezigbo mmadụ, na nna ya nwere obi ebere, na nna ya hụrụ ndị mmadụ n'anya, Chineke n'anya, na nna ya dị ezigbo ndụ. Maka na anyị ma na-adị ike nke David, ịgwara anụ ya n'ụwa ajọ ife o mere, David ya ga-ana rịọba Chineke. Mana mmadụ ole n'ime anyị ka ọ ga-abụ mmadụ ya bụ ya n'ụwa ajọ ife ọsịsọ ọsị gị gbara kama o gboro afọ sị onye gwara ya kwuo onye ka m ji rịọ Chineke mgbe ikpere ya mbido ya kwudebe anyị nso ya etu o si kwudere Solomon na onye ihe oge niile o si etu o kwudebe anyị nso ka anyị mara ihe bụ eziokwu na ndebe asị, ka anyị mara ihe dị mma na ife na-adịghị mma, ka anyị were nkịta were iru nke Chineke, amamife nke Chineke, uche nke Chineke were eji ndụ anyị. Ọ ga-abacha anyị afọ ka ụkwụ anyị si na ife eji mara nne na nna bụ ezigbo ife, afa na-ekwu eziokwu na afa ga-eme mma, na ife adị ọcha si ekwu n'ọrụ ọcha, na ife adị oji si ekwu n'ọrụ oji. Ya ka Pọl ya sị n'ụwa anyị n'ife ọgụ nke Igbo. Ọ sị na ndị niile fụ Chineke n'anya na Chineke agaghị abụfu, na ndị niile na-eso Chineke na Chineke agaghị abụfu, na Chineke na-anọ ya. Eji n'ezigbo obi were efe Chineke, eji n'ezigbo obi were eso Chineke, aka m akwụ ọtọ, obi na-adị ọcha n'ozuzo m na-eso Chineke. Onye m ife anyị ga-ajụ onwe anyị, ọ ghara ikwu ma a chọrọ ya apụrụ asị ka Okeke ga-esi asụ ya, ebee ka o ji egasa? Kedu ife ị ga-akpọrọ ụmụ gị? Kedu ife anyị niile ga-eji wee marụ maka gị? Kedu ife dị gị mkpa? Kedu ofe ife ị nwere ike inye Chineke anya ya niile? N'ozi ọma tata sị anyị na nwoke na-azụ afịa ga-afụ ọmalịcha ife kasị mfe were afịa were aṅụrị were kọọ ife niile o nwere were gbasara anyị obi ya. Ọ bụrụ na ibutesi ya ọgwụ niile ebee ka mkpụrụ obi gị ga-adị? Anyị na-achọ obi, anyị enwere mfe Chineke, anyị na-etinye aka anyị n'ife ọjọọ dị iche iche ka anyị wee kpata ya bụ ego. Ịkpata ya bụ ego ọkwara iji were eti ọnụ ọzọzi were wee nye mmiri na ndị ọkụ ndị mmadụ na-eresi ike. Ayọ Chineke na Damasị n'ụbọchị nke taa. Anyị si Solomon wee rịọ amamife nke Chineke n'oge niile, ọ kasị oge ọ gbajuru dọrọ na ndụ anyị, oge anyị na-amasị njebe ejebe adịghị na-abụ ka anyị cheta ịkpọ Chineke onye anyị amamife uche anyị ga-eji wee hazi ife dịrị anyị.
I to pass through the energy. Mama knows also to me. If it has none of you to see. No, something I thought I never knew. I never said this when I said here. I give you if it is if it is would you tell me? How to say for the individual? How can I do that? I have to have I immediately my other was one way to see. One way to see. My answer is like take a photo of this. Amen. The question is can maybe then get from my own people have my name in China and if it is a principle, I have to also know the Yoma and then say, I used to remember that in the movies that people are last and actually I need also I recommend that please forget the word so much. Still praise to you. Amen.
anyị anatala ihe dị oke ọnụ ahịa bụ okwukwe anyị. Ka anyị chịrị ntụkwasị obi rịọ Chineke nna anyị maka amara niile ga-enyere anyị aka ibi ndụ nke okwukwe n'ụwa.
onyinye nke amamihe iji mata uche gị na amara iji were mejupụta ha. Anyị na-ayọ gị ihe ndị a site na Kristi Onyenwe anyị.
Amen. Onyenwe anyị, biko nara onyinye ndị a anyị siri n'ọtụtụ onyinye i nyere anyị pụtara gị. Mee ka ike amara gị nke na-arụ ọrụ ihe omimi nke a kacha nsọ doo omume anyị nsọ na ndụ a were dubata anyị n'aṅụrị dị ebighị n'ụwa ọzọ site na Kristi inwe anyị. Onyenwe anyị nọnyere unu, welite n'obi elu ka ihe ndị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Dị nwenu o nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ wedata onwe ya, amụọ ya na Virgin Maria, ọ tara ahụhụ ọnwụ n'elu obe, gbapụta anyị n'ọnwụ ebighị ebi, ka o si na ndị nwụrụ anwụ na-ebilite. O nyere anyị ndụ ebighị ebi. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma ha na ukwu eze nke ike ọchịchị nakwa ikwe ndị agha niile n'eluigwe na-ekwe ukwu otito gị akwụsị na-asị: Amen.
nye gị ekele na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eburu nye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya, nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị emere. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ihe omi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikpere ka anyị dị mma ịpụrụ n'iru gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gbasoro ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya, gosi n'ebe okpu anyị bụ Leo na bishọp anyị bụ Marcel, ya na edemede anyịnaka ya bụkwa Ivan na ndị otu ọka gị niile. Chedebe ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwere ọrụ ihe nke ebube gị. Biko mere na anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi na-nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, were meta ndụ ebe ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu mgbe mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na njikere ife nsọpụrụ n'otuto niile site